Hmm. Yeah. Oh, we are live. Ihe m Yes. na-achagharị anya ka onye ochie amaghị m na anyị ga na live. Anyị abịago ụmụ ọma zuru ezu. Aha. Ewo ndị be anyị daalụ n'udo dịrị unu ụtụtụ ọma ehihie ọma mgbede ọma ebe ọbụla onye nọ. Chineke gọzie anyị niile taa wụ ọmarịcha ụbọchị. Ah, eji m n'aka na ahụ dị onye ọbụla. Anyị abịahụ n'izu ụka gara aga maka na imirikiti n'ime anyị na-apụta ebe a nwere ihe ha na-eme na ezinụlọ ha. Unu ma na ezinụlọ dị mkpa. Ọnya mere na unu ahụghị anyị n'izu ụka gara aga mana anyị abịala taa. Ụfọdụ n'ime anyị ka dịkwa na-emekwa ihe n'ezinụlọ ha. Ọ ya mere na ha nọghị ebe a taa. Karịa ha na ihe dị mkpa bụ ozi anyị ji wee na-abịa. Ọ bụghị igwe mmadụ. Daalụnụ. Aha m bụ Nwaada Ifeọma. Abụ m onye Naijiria. Eji m di ji ọmarịcha ụmụ ịtọ. Mụ na di m na ụmụ m bi na Amerịka ebe m si wee na-eweta ozi a. Abụ m onye na-azụ ahịa igwe bụrụkwa onye na-enye ndị mmadụ aka ya ndị chọrọ ịzụ ahịa igwe, ndị chọrọ ịkpata ego wee tinyekwa nke ha na-alụta n'ọrụ oyibo, maọbụ ndị chọrọ imepe ahịa ọzọ mana ha achọghị ije rent a shop, ha chọọ ime ya na ịntanetị. Ana m enyere ha aka wee na-ebido ya bụ afịa wee na-amazikwa ha ụzọ ha ga-esi wee zụgide ya o wee baa ha uru. Mụ na ụmụnne m si Ireland na Belgium na ebe a taa ka anyị wetakwara unu ọmarịcha ozi anyị na-ada ewetara unu kwa izu ụka. Ama m na unu chegidere anyị n'izu ụka gara aga wee sị ebee ka ọmarịcha ụmụ nwaanyị a ga ha na ozi ha. Unu ewe n'iwe biko, iwu na-adị n'ọkụ anyị anachiatago. M wee na-asị ka mkpọlite ụmụnne m ka ha kọwara unu na nkenke ebe ha si wee na-abịa tupu anyị adabanye isiokwu anyị nke taa. Ka mkpọlite nwanne m nwaanyị bụ Doris ka ọ kọwara anyị na nkenke ebe o si na onye ọ bụ. Doris. Daalụ nne nwanne m nwanyị Ifeọma, ka ọ dịrị gị na mma. Ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma na mpaghara ụwa niile nke ị na-ekiri anyị. Aha m bụ Doris. Ebikwana m Ireland. Amụrụ m ụmụaka atọ. Mụ na di m anọ m azụkwa n'ahịa igwe a na-etinyekwara ndị mmadụ aka ndị chọrọ ọnụ ị na-arụ ọrụ from ụlọ ha na ndị chọkwara nụnụ iji si ike mee ka ihe ha ga na-enweta na-edesa n'akụkụ maka mgbe n'ihu, na ndị chọkwara nụnụ ka ha wụrụ ọga nke aka ha na-etinyere ha aka ka ha nwere ike bido ịzụ ahịa igwe a ka ọ wụrụ ihe ga na-agara ha nke ọma. Anyị abịakwala n'ụbọchị taa maka nwanne m nwaanyị kwuru n'unu gbaghara anyị maka ya bịa n'ụbọchị ụka gara aga. Jizie popcorn gị na mmanya gị desa ya n'akụkụ maka na nke anyị ji bịa taa obi ga-atọgide gị sị wow, ndị a otu a ha si na-ama ka ihe si ha n'ọnụ na-apụtachi atọ. Daalụnụ. Daalụ nnọọ, daalụ nwaada Doris, udo dịrị gị. Ịkpana m ọchị n'ụtụtụ a. Ka m gakwu nwanne m nwaanyị bụ Nwaada Salome, nwunye Odogwu. Ngwa, ọ dị anaghị n'okwu. Igbo ndị ọma na-ege ntị, ekele m unu ka ọ mara unu na mma n'ụbọchị nke taa. Ka anyị mere, ama m na wikend a ebe ọbụla anyị nọ na Chukwu nọ ha edozi anyị, na-edozi ụzọ anyị na ezinụlọ anyị. Nwanne m nwaanyị Ifeọma, daalụkwa maka ohere ọma nke nyere m n'ụbọchị nke taa. Ọkwa mụ a Nwaada Salome, ebi m n'obodo nke a na-akpọ Belgium, awụkwanụ m nwa afọ Igbo amaka and awụkwanụ m nne ụmụaka na m azụ ahịa igwe. Ana m asị biko na ụmụnne m, dịka m ji okwu omenala ebe anyị, dịka m ji okwu nwa afọ Igbo na-agbasa ozi a, ọrụ na-ewu nwa afọ Igbo ebe obodo ọbụla dị iche iche ịnọ, dịka ị na-anụ olu anyị, buru oche nọrọ ọdụ ka ị mara ihe anyị na-akọ, maka na akụkọ a anyị ji okwu anyị na-ekwu, ige ntị
ị ga-amụta ezigbo ife n'ime ya ga-abara gị uru, bara ezinụlọ gị uru. Ana m asị gị ngwa buru oche, weta popcorn gị, weta mineral gị, ngwa nọrọ ka anyị kọrịa. Daalụkwanụ rie nne. Daalụ sọ Nwaada Salome, nwa m nwoke na-enye nsogbu ebe a. Daalụ nnọọ. Nwaada Salome, ọ na-afụgonu ka o si amụke ka anyanwụ. Anyanwụ ụtụtụ. Ọ nwunye odogwu dị ife ahụ. Ma nwaada Doris, fa niile bụsi nwunye odogwu. Ha pụkwa na ihe anyị na-akọ na ihe dị ha n'azụ. Odogwukwu ha n'azụ kara aka. Oke, ka anyị na-agakwa. Isiokwu anyị nke taa ụmụnne m bụ, mma ebukwa ụzọ sụọ ya n'onu oyibo ka unu wee ghọtasịa ife m na-ekwu ọfụma. When hard work isn't enough, the silent pain of financial struggle. When hard work isn't enough, the silent pain of financial struggle. Mgbe ọlụ siri ike ada ezu. Mgbe ọlụ siri ike ada ezu, echiche ịgba nkịtị nke arụ mgbu ị na-agabiga n'ịkpata ego. Amaghị ma ihe a nso ọba onwe ka o si make sense, mana ihe anyị na-achọ ịkọwa bụ na o nwee mgbe ị ga-alụgide ị na-alụ ọlụ isi ike, ọ na-nya ndụ gị niile dị n'ịlụ ọlụ. Ị nwero ndụ. Ife nọ bụ ịlụ ọlụ isi nke a ịgbafelu nke isi nke ịgbafelu nke isi nke ịgbafelu nke a. Mana ọ dị ezu. Ya bụ ife ị na-agabiga n'ife ọlụ niile anyị na-alụ, mana ọ dị ezu. Ị na-agabiga ihe isi ike maka ịkpata ego. Ị na-etinye echiche gị niile, ị na-etinye arụ gị niile, ị na-etinye ife niile ị nwere n'ịlụ ya bụ ọlụ. Mana ị na-agabigakwa enweghị ego iji eme ihe ị kwesịrị ime. Ọnya bụ isiokwu anyị nke taa. Mgbe ọlụ isi ike zuru, ụdị ife ị na-agabiga maka ego. Mgbe na-asị na anyị niile ka esi wee zụọ anyị, ife akọwara anyị bụ n'itolite ijee ụlọ akwụkwọ, ịgụgide site n'ọta akara ịbanye mahadum, ịgụsịa ije nweta ọlụ, lụbanya bụ ọlụ, wee lụgide ya, wee ruo ụbọchị ike gwụrụ, i wee sị na ịda alụzi. Mgbe anwụ ike ji abụghị ị ga-asị na ịda alụzi, abụ na olugo mebi afọ 70, ya 70 years, i wee sị na ịda alụzi. Ife nchọ ka anyị ghọta bụ na ya bụ nkata akpakọrọ anyị wee kọwara anyị na ọ ka esi ebi ndụ, na onwero ka esi wee chee echiche banyere ọdịnihu gị n'ime ya. Ọ bụrụ na eche echiche banyere ọdịnihu gị n'ime ya, a ga-eche onye na-alụ ọrụ a, kedu ka ọ ga-esi wee na-edobe ego n'akụkụ. Ego a na-enye ya, ọ na-ezukwara ya nke ọ ga-edobe n'akụkụ? Ọ na-ezukwara ya nke ọ ga-eji wee nedo ụmụ ya? Ọ na-ezukwara ya nke ọ ga-eji wee nene onwe ya nka? Mana mba, kpaa nkata anwa, kpaa anya maka onye ị na-alụrụ ọlụ, na ọ bụrụ maka ngị nwa. O nwere onye chọọ ịma ma ya bụ ife a na-akwụghị onwe ebe ọ na-agabiga, onwe ife ọbụla ọ na-emepụta gị. Ife ama bụ gị nweta ọlụ, lụba ọlụ. Kedu onye na-elu uru ọrụ ị na-alụ? Onye nwe ya bụ ebe ị na-alụ, ọ bụrụ ngị nwa. O wee bụ onye mee na kama ị ga-eji echiche anyị wee na-alụ ọlụ, anyị ewere zọgide kugbuo ike niile dịrị na-arụ, ị na-etinye ya n'ime ọlụ ahụ, ị na-alụ ya
ọ bụrụkwa na ị bi n'obodo oyibo chukwu gọzie gị, ofu ọrụ ama ezu, ịchịkọtakwa ịbụọ ọzọ tinyekwa nke ahụ ị na-alụ. Maka gịnị? Ka ị wee kpata ya bụ ego. Mana ị na-akpata ego a? Mba, ị na-akpata ya tupu cheki ahụ a na-enye gị a na-abịa, ego niile agwụgo. Mgbe ọ na-abịazi iwe nke a, electricity ewepụta aka ebe eni, fon ewepụta isi ebe eni, mmiri ewepụta ụkwụ, nke ndị credit card a na-achụghị kiti ị na-agbagharị. Maka gịnị? even though na ị na-alụ ọlụ ise, o nwere nke na-ezu ịkwụ ya bụ ụgwọ. O wee fọzikwa nke ị ga-edobe n'akụkụ si nọọ mgbe nka ka m wee nwee ike wee jiri ya nedo onwe m anya. Ịlụọ 60 hours a week, ịlụọ 80 hours a week. Enwere m nwa nwanne m nwaanyị na-alụ 100 and something hours in a week n'obodo a. Mana ịkụ anyị akpa ma ọ sịghị na ego adịrọ, ego agwụgo. Nya nkata nwa akpa si na ọnya bụ ka anyị ga-esi wee na-ebi. Onwee ndị akpara ya, ndị nwere ego ka akpara ya bụ nkata. Nya afa nweruzie agaba, ndị nwa na-atụkpọ everyday, kwa ụbọchị ịnọ n'ọlụ. Ị nwerode oge ị ga-eji wee nedo ụmụ gị anya, ị nwerode oge ị ga-eji wee nedo onwe gị anya. Mgbe ọbụla afọ gị dịka nkịrịka nkata, maka ị nwere efe inedo onwe gị anya. Onwe ebe a sị na a na-eme ife, isi na ime ejenwu ịda na ịnọ ọlụ, ọ na nke ịlụ alụ egburu sigo gị arụ, ịchọ izu ike. Ụmụnne m, olugo mgbe anyị ga-eji wee teta. Ka anyị teta n'ụla na ya bụ ụzọ asị anyị na ọnya bụ ụzọ, ọ bụ ozi ụzọ, ọ bụrụ ozi ụzọ for you, ọ bụ ozi ụzọ for me. Maka ife anyị nọ bụ afụfụ. Ife anyị nọ ndụ abụrụ ikwu biya. Anyị nwere ndụ anyị kwesịrị ibi na onye ọbụla chukwu o kere ya ka ọ bịa n'ụwa bịa nwa aṅụrị. Mana mba, anyị ejiri aka anyị tinye onwe anyị ka onwe anyị agụ tinye n'afụfụ si na ọlụ oyibo ka anyị na-alụ. Maka na ọ ka esi wee kụziere anyị. Ya mepee anya gị. Ife anyị bịa tata ka anyị gwa gị bụ na ya bụ ụzọ abụrụ ụzọ kwesịrị ekwesị na ị ga-eje. Ị karịrị ya. Ị deserve more than that. Life gị deserve more than ịlụgide ọlụ wee nwụọ n'enu ya. Mgbe ị nwụkwudu sef, ụmụ gị a na-achọ ebe pati eweta ego a ga-eji wee nye gị, mana ịlụgo ọlụ for 50 years. O nwere ego ụmụ gị ga-eji wee nye idobe. Ya na anyị ji wee sị unu, batanụ, nweenụ nke unu, ka anyị kụziere unu ka unu ga-esi wee mee nya bụ ife, wee chọta ụzọ ọzọ ga-abara unu uru na-abụrụ ụzọ anwa bụ ife akụziri anyị from mgbe ochie. Ọ na-aga every year nke amụ ọbanye, amụọrị ịbanye, amụọrị ịbanye, anyị niile a na-ebi ofu ndụ afụfụ, lụbara onye ọzọ until ịkpọkwunye ọnụ n'ime ya. Olugo mgbe ị ga-alụrụ onwe gị. Ka ọ dị otu a, ịgbachi m nkịtị ekwuru m gaba ka m mkpọnite ụmụnne m ka fa tinyekwa n'ọnụ na ya bụ okwu. So ana m akpọnite nwaada Salome ka o tinye ọnụ n'okwu. Oke, Igbo ndị ọma na-ege ntị, daalụkwanụ rinne. Nwanne m nwaanyị, Chukwu gọzie gị, imeela. Ohi anyị na-ekwu okwu ya ugbu a n'ụbọchị nke taa, dịka nwanne m nwaanyị shiri kwuo, anyị niile ma mgbe ihe ụkọ batara n'ezinụlọ, ọ na-egbukasị ezinụlọ. Ọ na-eme ụmụaka ha manyechi isi n'ọfịa, ha manye isi n'ụzọ. Mgbe mmadụ ọrụ ndị nne na nna ji were ọrụ kpọrọ ihe, hapụ ọrụ nne na nna kwesịrị na-arụ n'ụlọ, ihe ọ na-ebute buru ibu.
ya mere anyị ji sị ka m bịa kọwara unu ka a mara o nwere ụzọ ọzọ enwere ike iji mee ya ga-enwe ahụ isi ike, hapụ ị na-echekasị isi, enwe ihe sevuo marriage gị. Ya na-asị mmadụ inweta marriage, obi ezuo oge ala, obi ezuo gị ike n'ụlọ dị gị ebe ị nọ. Maka na obodo oyibo o nwere ndị di na nwunye anọdụ afụrụ onwe ha n'anya n'ụbọchị. Ihe m chọrọ ịkọpụta bụ ha na-enwe nkọrị, ha anọdụ anọ ofu ebe ha nọrọ, ha chịkọ ụlọ, lekwa otu ọ ga-adị, lekwa otu ọ ga-adị, lekwa otu anyị chọrọ ka e were ya na ihe ndị obodo na-akpọ ime plan. Ọ dịghị ya. Kedu ihe kpatara ya? Ọkwa ọrụ, eshi n'ọrụ nke a abaa na nke ọzọ, eshi nke abaa na nke ọzọ. Ụmụ ururu ihe ndị anyị nọ n'ezinụlọ, anya ya afụzi, anya gazie, anya ga-eru anya ala ka mara otu ụmụaka si eto, ka mara ihe ụmụaka, ihe kwesịrị imere ụmụaka, ka mara ebe nwere ike ịkpọrọ ụmụaka ga, ka ụmụ ihe ndị ahụcha ihe ọ na-ebute na-arụ anyị buru ibu. Ụfọdụ ndị mmadụ ji ya nnọọ dosa n'ime obi fa, onweghị onye ịmanụ. Ime obodo oyibo mara mma ebe ọ gị na mmadụ ga-ebi for more than 20 years wụrụ neighbor, ọrụ na ọ na-arịa ọrịa gada ama, ọ kpọpụta ya ekele gị buru akpa gafee, bete ọrụ na onye ahụ nwere mkpagbu siri ike, and ha bịa mee ihe ha mere si nọ ihe a na-akpọ penshọn. Echefuokwanụ penshọn ha na-ekwu okwu ya. Oge ruo mgbe afọ ị ga-akwụ ụgwọ eletrik na ego penshọn ha nyere gị, ị ga-akwụ ụgwọ mmiri, ị ga-akwụ ụgwọ ọkụ, ị ga-akwụ ụgwọ, ịkwụcha ihe ndị a niile, elebanye ya hụrụ na onwezikwa nke dị na ya. Kedu ihe ọrụ abụọ, ọrụ atọ achịkọ ya ihe ọ na-ebute? Ọ na-ebute mgbakasị arụ, ọ na-ebute depression, ọ na-ebute high BP, mmadụ nọrọ otu obi a na-agba gị, isi ya na-agba gị ebe ị na-eche echiche. Ya mere m ji si ụmụnne m unu bịanụ, o nwere ụzọ ọzọ anyị ga-eji mee ihe a ka hapụzi na-anwụ n'ime obi anyị. Ịma ọ bụrụ na obodo anyị ewu obodo Naijiria, ife kpa gị kpachie gị ike, gị kọsara ntị gị, kọsara ọnkụ, kọsara broda, kọsara sista. O nwere ụzọ ọzọ ma onye gị advice enyere gị aka otu ike ha. Obodo oyibo nwee ebe a na-agagharị ego, chọrọ ịrịọ mmadụ ego, gawa na bankị, and ozugbo ị na-aga ebe ha rịọ, ha nọdụ eche gị eche ka ikwuo, ikwuche na-ebinye gị ya, agwazi gị interest ị ga-akwụ. Ewere iwe na interest ha ga-enye gị ga-akwụkwọ almost half of ihe ibiri ka ị were zoo onwe gị. Ya mere anyị na-asị ọrụ na ịbata na azụmahịa, ọrụ abụọ ị gazi arụ ya, ga-enwe ohere were chekwa ezinụlọ gị otu i jiri chọọ ya, ga-enwe efe gị na di gị na nwunye gị a na-enwe mmerịkọ. O nwere nnọọ ọtụtụ ezinụlọ gbabiri abụọ ụbọchị nke taa maka na ofu onye na-arụ ọrụ, ọ na-ewebata anya, ọ naghị ama ihe na-aga n'ezinụlọ. Ọhụ ya arụ gakwana wetakwana ego adịrọ ya, ịkwụọ ya aka na akpa ya sị gị na ya ejighị, mana ọ na-arụ ọrụ morning, ya rụọ night, ya rụọ afternoon. Ihe ndị a niile ihe ọ na-eme buru ibu, ihe ọ na-ewepụ n'ahụ buru ibu. Tochi nwanne m, ka ịkwana ife i mere na Tochi kpọrọ m na fon, sọrị ya, ọ Tochi na-akpọ ya pụọ. Ya mere ụmụnne m, ihe m chọrọ ikwu uwe biko unu lebata anya ka unu bịa mara ihe a ga na-eme ka iwe nọ ndụ ogologo, hapụ ị na-echekasị echiche. Mental health adịrọ mma, ọkwa ihe a ga-eme. Ị na-aga n'ụzọ na-egbu opi gara ama, ya rụ n'oke ego ohi ọ na-akọsị igbukasị ezinụlọ, ọ dịrọ mma. Ya nwa mere m ji were akụkọ a butere unu, bịa ka ezigbo ụzọ ị ga-esi mee ihe ndị a niile ya dịrị gị mfe n'ụzọ dị iche iche. Alụkwanụ rie nne. Sisi Foma, back to you. Thank you. Daalụ sọ nwanne m nwanyị.
ikwu onye a nnọọ kwubie ya isi ụkọ ego n'ezinụlọ ọ na-ebute ezigbo ọgba aghara. I tell you, ọ bụrụ na ị mebeghị ya experience, ịghọtabeghị ihe a na-akọ. Chukwu ama ekwekwa ka ime ya experience. Ya ka Chukwu ghara ikwe ka ime ya experience, jiri ụtụtụ chọwa ewu ojii mgbe chi bida. Kịta bụ ụtụtụ ahụ, anyị na-asị gị lenye anya n'ihe anyị na-ekwu maka ya, biznes anyị a, ka ị marụ ma ọ ga-egbochi ire ọgbaghara n'ezinụlọ gị. Ọgbaghara dị ukwu na-aga ịbịa maka ekọnọmi ụwa is heading towards disaster as at today, except ma onwe ihe gbanwee echi. Ngwanụ ka m gakwukọ nwanne m nwaanyị bụ Doris ka ọ gwakwa anyị ka ị ga-esi wee gbochie ya bụ ọdachi. Daalụ nne. Ihe m chọrọ itinye n'ebe a bụ ihe ị ga-eme ka ị nwere ike wezụga ọdachi a. Ọ bụrụkwa na ị hụtara onwe gị n'ọnọdụ ihe niile ndị a anyị kwuru, achọrọ m ịgwa gị na e nwere ụzọ mgbapụta, na o nwere ụzọ ị ga-esi si ebe ahụ pụta. Ọ ihe m chọrọ ịgwa gị. Ụzọ ahụ anyị ga-eji si ebe ahụ pụta ga-etinyere gị aka, gawuru onye ga-ahazi ụlọ gị ma mgbe n'ihu ma ugbu a. Ọ ga-etinyere gị aka. Ihe nke m jikwa n'obi, ọ ga-etinyekwara gị aka gị wepụ obi gị na ọ bụrụ na ịrụghị ọrụ, onwe ihe ọzọ ị ga-eme ka ị nwere ike nweta ihe nweta, ma ị ga-eji obi gị niile tụkwasị n'ọrụ ahụ ị na-arụ. Ihe a ga-ewetara gị ga-etinyere gị aka ka ị mara na ọ ga-adị mma na idesa anya gị n'ofu basket ahụ, maka na itinye akwa gị niile n'ofu basket, ihe meghala basket ahụ, akwa niile ahụ akwụwa gị ghọrọzie m aka. Pụta ọ bụrụ na ị were basket gị, were basket abụọ gị tinye na nka tinye na nka, ọnwụ na ụkwụ kpọ gị ofu ụda, akwa n'ime ya kwụwacha, ị ga-emekwa anọda wan, akwa ka ga-adị n'ime ya. So ya mere m ji sị ka m tinye ọnụ, maka na ewetara m gị ozi ọma na ihe ga-eme gị ọbara mgbali elu niile anyị na-eche, mgbagharị niile dị n'ezinụlọ gị. Ozi ọma m wetara ị ga-etinye aka ka udo bịaghachi bak. Maka na ọnwụ na nwere ihe ị ga na-arụ, ihe a na-enye gị ego ị ga-eji na-eme ihe niile, desakwa maka mgbe n'ihu. Esemokwu ahụ dị n'ebe gị na di gị nọ, ma ebe ọ nwere ma nwatakịrị kwuo obere okwu gị shauta maka na onwe ihe dị n'akpa. Ọtọwụrụ oziọma m wetara gị na ihe ụzọ m chọrọ izi gị ga-etinyere gị aka gị nweta ego ị ga-ejidesa ma mgbe n'ihu. Maka na ihe m chọrọ iwetara gị na ọrụgodị ma ịnọzi ya, ihe a m ga-enye gị na ị ga-ebufe ya na nke ụmụaka gị. Ị ga-ebido ogbu ị nọ ndụ gị na-eri ya, irigide gị bufere ụmụ gị, ha ma rigide ha ibufee na nke ụmụ nke ha, tiruo na jenereshọn nke 8 gị. Ịmakwa ihe ọwụ ihe awụ ite ụra, ma ị chọrọ ihi ụra gị hie ya, obi eruo gị n'ala, ọbara mgbali elu, okwu na ụka ahụ niile ya ala. Ị nwere ike ịjụ ka ihe wụ ihe nka m chọrọ ịgwa gị. Ihe nwe ihe nka m chọrọ ịgwa gị wụ azụmahịa igwe. Ị ga na-azụ ga wụrụ ọga nke aka gị, onwe onye ga na-akpọgharị gị bịa. Ị ga-abịara ọrụ ma ọkwa elekere 8 ma elekere 9, ma e were trenin ebe a. Nke a wụ ọgụ ma bụ ọga nke aka gị. Ị ga-abịa were ezi aka gị na-arụ ọrụ ọga gị, ọrụ ị na-arụ ọ biznes nke ya ka ị na-emeba, owu nke gị. O nwere ike tụọ ụra n'ofu ụbọchị ya sị gị na ọ chọzighị gị. Bụta ọ bụrụ na ọgụ ma onye nwe ya na nke biznes nke m chọrọ ịgwasị gị na ọgụ ma ga-awa ọga nke aka gị, onwe ya ga-agwa gị ihe ị ga-eme. Irugide ike egwu gị ga-ebufere ụmụ gị. Adị ihe dịcha mkpa wụ na nke anya ọwụ na-ebata ya, ọwụ na ị ga-ezumike nka, ị ga na-enwetakwa ego, ị ga na-enwetakwa ihe nweta. Ị ga-atụ ụjọ ụkwa na ọ bụrụ na iwezi ị gara ezumike nka, ka otu ị ga-esi ịkwụ ụgwọ ụlọ, ka otu ị ga-esi ịkwụ ụgwọ ọkụ, ka otu ị ga-esi leta onwe gị. Ị ga-atụzikwa ụdị ụjọ ahụ, maka nke a ga-etinyere gị aka gaa wuru ihe ndị oyibo na-akpọ get take care of your future, get take control of it. Gị mara na mgbe n'ihu gị ichi ya n'aka, gị hazie onwe gị. Ọnwụ na ị chọrọ gị si afọ 2 ma afọ 3 na-abịanụ, achọrọ m ịrụ ezigbo ụlọ, ruwe big swimming pool there. Ị ga-eme ya.
na azụmahịa nke anya, maka ọtụtụ ndị mmadụ emego ya already. Ihe a bụ azụmahịa igwe. Azụmahịa wee bata, ọwụ gị sọsọ gị ga-anọ ya, a ga-enye gị onye ga-etinyere gị ndị ga-etinyere gị aka, ga na-akwado gị, asị gị lee otu ị ga-esi mee ya, lee otu ị ga-esi mee ya. Ọwụ sọsọ gị nọ ya. Ọ dịghị ka azụmahịa ndị ọzọ ọ wee baa, asị gị bịa rewe ahịa, asị gị bịa asị gị bịa ree vitamin, asị gị bịa ree toothpaste, asị gị bịa ree pest. No, nke a nwaanyị nwere ihe anyị kwadoro already ga na-erere anya ahịa. Ọ dị iche na nke ndị ọzọ. So ị nwere ike ịjụ, ihe a nwanne m nwaanyị na-ekwu, ọkwa na m chebata ya, kakwana otu m ga-esi bata ya. Ọ dị nnọọ izi, ọ dị ofele ịbata ya. Lee anyị niile anya, ka ihe otu ihu anyị na shine, ka ihe otu isi anyị na-eme petem petem petem. Chọrọ ofu onye ị mara na gị na ya bido zụwa ahịa, na obi ga na-eru gị ala. Chọrọ ofu onye n'ime anyị. Ị na-ahụ webụsaịtị anyị n'ebe ahụ, dere ya, gị ga ebe ahụ, ga tinye aha gị, tinye email adreesị gị, hapụzie ya. Anyị ga-emere gị ozi, nye gị ihe onyonyo ị ga-elere. Ilechaa ya, ọnwụ na ihe hụrụ dị gị mma, gị gafezie na the next one. But bidogodi na ihe onyonyo ahụ. Ihe izu mbụ ị ga-ebido chọrọ ofu onye anyị ebe a, gị were email adreesị anyị, dee aha gị na email adreesị gị, hapụzie ya ebe ahụ. Anyị ga-enyezi gị ihe ọzọ fọrọ ọnụ a ga-eme. Ndewo nwanne m nwaanyị Doris, daalụ. Anọ m na-achị nnọọ na smile mgbe ị na-ekwu igbu die na ya isi. Kedu onye na-abata? Sister Tochi. Daalụ no, good evening. Sorry, anọ m Manchester, na-echekwa na time bụ ebe 7 hour 7. I'm just 1 hour different, confused, not knowing it's 5 instead of 7. Sorry. Tochi, dozie kamera gị, dozie kọmputa gị, na-afụcha. Okay, better. I not even prepare nothing. Wow. Kita ka na si kanje kwado banye life, ama na ebidogo. Daalụ no. Daalụ gbalịa nne, my sister. Anyị adịghị afụkwa iru gị anya. Let me sit. Am I supposed to face the light? No. Okay. Your No. face is dark. Maybe face the light, let's say. Yeah, face the light. Yes, it's better. Daalụ no. Sorry, ndị ọma na-ege ntị o. Ndewo. Ndị be anyị daalụ no. Ka nyezi anụ nwanne anyị nwaanyị bụ Tochi na-abata kịta ohere Ewo. ka ọ kọwaa onwe ya, tinyekwa n'ọnụ n'isiokwu anyị nke taa. Tochi. Chimamanda, please, can you go down? Don't talk, yeah? I'm talking. Ndị be anyị daalụ no. Ụtụtụ ọma, efifie ọma, mgbede ọma. Ọmụwa bụ Adaora dị mma, Tochukwu Stella Maris Ndịka. Ebi m Germany with family, mana konusifu, anọ Manchester. Ife this our online business na-enye anyị ohere nwe efe na-agagharị, ma ego dị na ya, ma ife niile dị na ya. Anyị na-eme ya bụ na-elite ulu ya. So abụ m mama nwoke ụmụ na-atọ, na-azụkwa afọ igwe, proud online digital business owner. Daalụ no. So I can check what topic of today. My own. Unmute yourself. Tochi, go ahead and talk on the topic. Na anyị wee kwụsịgo. We are finished. Ew. Something pop up and it's covering my camera. Unu kana phone? We are Yes. seeing you. Go on. I'm not seeing you people. Anyị na-afụ gị, anyị na-anụ We ife are gị. seeing you. So go on. Amanda, go back, please. So ndị be anyị, m etinye obele ọnụ, ọ bụrụ na m kwadosi ọfụma, beta kwadosiri m ọfụma. And ife nwa na-ekwu maka ya bụ, biko gbayalụnụ ebe nọ, ọ bụ n'ọnụ ụlọ ka nọ, ọ ga m take care of ụmụaka kịta, ọ nwere onye nọ na take care of them. Amanda, please, I want to talk. I will take you to trampoline now when I finish, okay? Just give me 1 minute. Good girl. Thank you very much. So if I make work, that is as in a new perspective, thinking beyond hard work.
ị na-shift ọlụ gị to from ị na-alụ ọlụ ike than ị na-alụ soft life. Ana m aga na-agwa ndị mmadụ ịjụ ndị mmadụ ka ụdị ịchọ ị na-alụ oge ọbụla ị na-alụ ọlụ ike, oge ọbụla iteta ụzọ ụtụtụ gbagbagba ihe ejelele ya bụ ọlụ, ka ịchọ ọlụ bụ itetere anụ ụtụtụ iteke nnọọ your coffee relax ya, ị na-eme ịmago inwe time for yourself, inwe time ịnọgodi n'ụlọ ị na-akpata ego. Onyewa ka anyị na-akpọ soft life. Nyewa ka mụnwa na-akpọ soft life, mara maka ndị ọzọ, azin nyewa ka mụnwa believe na onyewa bụ soft life to me. So than ịpụta ụtụtụ ị na-alụ ọrụ ike. Anyị lose mmadụ yesterday, one Cameroon boy na our city now. So ife niile a bụ ife anyị na-akọwa ndị mmadụ, the way ndị young si anwụ kịta, especially ndị ojii ọjọka, the one si anwụ kịta orika, just twinkle of October to now, how many young guys, mostly guys, I lose go. All the too much, olugo 10 n'obodo oyibo dịrọ mma. So ọnya bụ, so most of them bụ ọlụ na-alụ ada enwe efe ịnwụ ya bụ mmiri ozuo ike o jee gym jee fitness studio, ada enwe ya bụ efe because oge ọbụla achọ elute ego anyị alụtụla ego, but enwe different ways ihe esikwa nọdụ n'ụlọ na-eme that soft life work. Ị na-alụ smart, working smart. Yes, that's the right word to use, working smart than working hard. I always tell people you don't need to work hard to live harder. You can work smart and still ị na-enweta ulu times 10 than ị na-work hard. So ụmụnne m ka anyị chekwa ya think ukwu ya na unu afụgo AI abịago kịta nyekwala anyị aka na-eme ife niile ọ dịla anyị mfe, mekwa ife niile ome anyị na-work smart, not working hard but working smart, na-elutekwa ulu more than oge anyị ya na-work hard. So ka m kwụsịkwa ebe na mbata late, sorry kwa na mbata late. Daalụnụ. Daalụ sọ Tochi, na ife ya ịlụtụ aka dị ezigbo mkpa ka ndị mmadụ si anwụsịsị tụmadị n'obodo oyibo ebe anyị bi. Ife na-akpata ya bụ ife bụkwanụ stress. Stress bụ a silent killer. Mgbe ị na-alụ ọlụ na-abụ ọlụ ịtọ, beta anụ bụ na-arụ na maka ụgbọ. Exactly. Ime ama na ị na-ebukọ stress na arụrụ, a na-akpọ gị n'ụlọ weta ego, ị na-eche maka ndị nke gị na fabi ka ị ga-esi wee feed efa, ị na-eche maka bills ị na-akwụ, ị na-echekasị ife niile dị iche iche. Ọnya bụ isiokwu anyị tata. When hard work is not enough, when hard work is not enough, the silent struggle, financial struggle that we go through. Ka ị na-alụ ife niile anwa na-agbagharị ife niile anwa ọdezu, n'ime mkpụrụ obi gị, obi a na-ajọ gị njọ. Ị na-echekasị arụ, kedu ebe mmesi wee weta ego wee mee nke a, kedu ebe mmesi wee mee nke a, kedu ka mmesi wee mee nke a, nwa m na-achọ ije mahadum, kedu ebe nsi eweta ego, mana ị na-alụkwa ọlụ ịtọ. Ịnaba n'uchichi ịma nlarụ ụla, brain ga na-alụ ọlụ maka struggles niile, financial struggles niile na-aga through. That is when your hard work is not enough. Ndị be anyị olugonu mgbe anyị ga-eji wee rapụ kenenya bụ ndụ anyị na-ebi, wee fụkwa n'ife ndị ọzọ na-eme ka anyị tinyekwa isi ebe anwa, wee chọọ ụzọ anyị ga-esi wee nyere onwe anyị aka wee dị ogologo. Mgbe young people bido wee nwụba ka ọkụkọ, ezi future anyị nwere. These are the leaders of tomorrow. Yes. Dying before their parents. Na na-alụ ọlụ na-ebi n'obodo oyibo. Bikonu, ana m ayọ mmadụ niile, nke a bụzi ayịyọ ka ọ bụ. Ọ ife mwute na ụmụnna na young people anyị na-anwụ kafa si anwụ kịta. Gee ife Tochukwu, between October and now, 10 people anwụgo, all young people. Ife a bụrụ ezigbo ife at all. And onwe m ife ọzọ bụ ife, ọ bụrụ ọya. It's just stress. I didn't realize how much damage
stress na-eme na-arụ anyị. Anyị a na-eche na anyị dị young. Oh, I'm young, I'm 22, I'm 25. Therefore, I now lose 6 jobs. Isi na nke mafe na nke isi na nke ma. One day onye anwa just slump o. Inu na ọnwụgo. Ka anyị tinye kenenu echiche n'ife anyị na-eme. Let's do the right thing. Ije echi kịta je gwa onye anwa si ya na o nwekwa n'ụzọ esi eme ife anụnwa dị uru efere. Ọ sịghị jebe n'ebe ndị 419. Ọma nchọdị ige ya ege. I wish na a ga-akpọtefa. The farmer, what happened to them? Maybe ndị ọzọ ga-amụta ife. You believe when if I want to the right thing. Loba until you drop. Anyị na-ebe a tata na-asị unu gee na anyị ntị ụmụnne anyị, gee na anyị ntị tụmadị ndị bi n'obodo oyibo dị iche iche. Ife si ike, life si ike n'obodo oyibo. Gee na anyị ntị. Neba unu biznes anyị na-ekwu okwu ya anya ka unu maa ụmụ ife ga-abara unu uru. Onwere onye na-abịa ịmanyere aka n'akpa were ego ka ị wee mee biznes n'ike. Mba, ife anyị na-eme bụ ịtụsanya bụ ozi ọma. Ka anyị gwakwa unu na o nwekwa ụzọ ọzọ mmadụ si enyere onwe ya aka. Ndị mba niile dị iche iche nọ ebe anwa na-enyere onwe fa aka. Bịa kenenu neba ya anya ma unu ka ife ga-aba na nne na nna unu na ndị anwa niile unu dobere na Naịjirịa na n'obodo niile dị iche iche n'Afrịka. Fachọrọ ka unu dị ndụ. Okay? Ọ ga-amasị fa na ma ọ bụ na unu dị ndụ dan na unu lụgide ọrụ wee kpọkwunye ọnụ n'ime ya. Mgbe a kedu uru ọba? Onye ga-eprovidizi ife ma ọ bụ na ị nọrọ ya? Onye ga-eprovidizi ụmụ nke gị? Ọ bụkwanụ ka ọrụ anyị n'ọnụ. Ayịyọ ka anyị na-ayọzi na anyị achọrọ ka ụmụnne anyị na-anwụsịsị ka ọkụkọ maka na ebi obodo oyibo. Na biznes a o nwee ndị nọ na-achọrọ ibi obodo oyibo mana fa bi obodo oyibo ka fa wee chenjie life fa nyekwana ụmụ fa opportunity, better opportunities than if anyị nwere n'ụlọ. As soon as fa banye biznes a less than 1 year fe move over to obodo fa je nọdụ anyị. Maka ya maka fa chọọ ịnọ wee na-eri ego. The new business partner m nweta ọ sị m ụbọchị a na ya bidoro akpataba ego na biznes a na ya na Naịjirịa na ya ma na ebe a ya elu ebe a ya achọ ezigbo onye otenkwụ na onye na-eme ezigbo nkwobe and all that chi ifo n'ụtụtụ ya kpata ụmụaka sịfa ngwa bịa lie na akụ ya na-enye scholarships na ife niile na ife ya chọrọ ime na ya chọrọ ibi n'obodo oyibo na ya bịa ebe a because na enwere ego. Banye nọ ka unu bikwanụ. Please. Ụmụaka ọ na-adị n'anya today. Ụmụazị. So ụmụnne anyị biko ọ bụkwanụ ka ọrụ anyị n'ọnụ taa na anyị na-achọ ịgafe TikTok. Ka anyị ghara anyị egbugo oge rinne ebe a ka Chineke mee ebere ka unu nụkwa n'onu anyị ka unu nyere ndụ unu aka na ọ ga-amasị anyị ma ọ bụ na unu banye Emeka please ma unu banye afọ igwe a ka anyị wee nwekwanụ young people anyị living to old age. Na ya chọrọ ka unu na-akwụsị. Anyị achọrọ young people to die. Please. And my unu nyenụ na anyị ozi ka anyị gosi unu ka esi eme ife a. Achọrọ m ịnụkwa na ụmụ onye ọzọ nwụrụ ọ bụkwa young person ka a na-anwụkene by age onye kasị anọ jebe. All young people kwesịrị ịdị n'enyi old people na ọ bụrụ old people kwesịrị ịdị n'enyi young people. Biko obodo oyibo anyị ji abụrụ ka anyị jee nwụọ na ka anyị jee nezi onwe anyị anya nezikwa na ụmụnne anyị na nne anyị fa na ụmụ anyị anya. Udo dịrị unu. Anyị ga-abịakwa izu ụka ọzọ with a different topic. Tata dị nnọọ in fact ife a Tochi kwu ọ gbanwu ma riri nne ọ dịzị aka na m eru uju ọkwa uju ka m na-eru biko na mmadụ 10 nwụ within a space of 6 months abụrụ ezigbo news ka ọ bụ.
ọ bụrụ ezigbo news mana ya chọrọ ịnụ ya ọzọ. Chineke gọzie unu. Daalụ. Amen. Daalụkwanụ rie nne. Bye Daalụ. bye.